Ezo Wana mona vyame kuku Wema wanyi neba chibuzo mamu daliba unuvo Mawanyi neba chibuzo mamu daliba unuvo Wema wanyi neba chibuzo mamu daliba unuvo Chibuzo wa manuke Waya matilegu Egogana. Ezuzwa ezema Ima meche zugo Mawa solo Kanlono Shudoje wangu Akwati walaku Onya bani dembiri esho yedalo Shudoje wangu Oyima Shudoje wangu Oyima Ama woke Yabulo woke Maka no kaka wanya dinti njo Iba maje zugo manwo solo kanlo no Iyo ya balasha wanya nyego ni iba goloke tata ga gugechi Ewe ijo wama Jawama Onyama bi alu na mojolo se na malu Ebe wala bodi kanacho Iba marama Wema wanyi nebe arabona kuma Onyama Ezuzwa ezema Shudoje wangu ewezi na iwo Shudoje wangu ewezi na iwo Nna welaka beti enwe yo welaka ni wedute enwe Akwa Shudoje wangu ewezi na iwo Mmeje boya limu Shudoje Imagwa nogi ji moto mele moko Kedi hi na-ewo soli m iwo Ama mụ na mụ mejọrọ gị Chudozie gbayalụ Agwadiwela akụ gbalụ m n'ụtụtụ Si mụ bịara n'ụtụtụ Mana mụ jere Nsụka Ebe njere ka ngwaliwe egwu Tupu wee nata na mbara Ụmụnne m na-achị emigo Agwadiwela akụ Ọ bụ na mbe ya dịrọ Ọ bụ na mbe ya dịrọ Chudozie mgbayalị ama ndị Ibe na mụ dị n'ana Ana m aya akwa ayịyọ Ibe na mụ dị n'ana Ana m aya akwa ayịyọ Maka dị ibe dị mbọ mere mụ O nyere nwanne m n'ọmụma Ọ sị mụ bịara n'ụtụtụ Mana mụ nọ ebe tere aka Tupu wee lute ọba Ụmụnne m na-achị emigo Ọ bụ na mmehie adịrọ Na mgbayalị ama ndị Agwatiwela akwụo Onye manụ ka ebiali na be unuwo Wema wanyi na-ebe arabo na agụwo Onye ọma Wema wanyi na-ebe Chibuzo mmanwụ bịali be unuwo Wema wanyi na-ebe Chibuzo mmanwụ bịali be unuwo Chibuzo nwa manụ ka Hey, onye ọma tiri egwu Eze azụọ eze mọ Eze azụọ eze mọ Eze azụọ eze mọ Iwe jesi ka sekpulana Ka ihe akwa mgbayalị Ka ihe ọya mgbayalụ Chudozie Egbule enyi bụ eziokwu N'okwere ọbụbọ na ọkwa ntụ Egbule enyi bụ eziokwu Na okwere ọbụbọ na ọkwa na ntụ Kedu ihe mmetụ yi n'aba Chudozie nwangu bịa Meriam alali ekwute ezi oyima Meriam alali ekwute Ozobuli iri ego n'oji oto
ozobulu ini ego na Ojioto nekwenye eze ụzụ ọ dị ka ndị Igbo na-adịgbo ogbo nekwenye eze m Chudozie nwa ngwu akwa egwu na-agbọ gị na ndụ na ọ bụrụ n'ọnwụ eze ụzụ ihe ji wee segbula ana ọ bụ na imejọ mmadụ ihe ọnya na ọ ga-agba ya lụ ọ bụ na mbe ya dịrọ mgbayala ama ndị kedu ihe mere nji tiwe egwu ogwe na mama m gwụla egwu ma mgbe we na-agwụ egwu mmadụ a na-ewere ego n'egwu unu mana ahịa nyere nna bụ nwa na-azụrụ ya anya eze m eze ụzụ eze ụzụ ndị mmadụ na-agba asịrị ndị mmadụ na-akpaghalị ndị ụka na-ewo iwo ka akwa si eri ego ọ kpatara iwe gosi na ndị ụka eze ụzụ eze m eze na ọ ga-adịrị gị mma agbatuwela akụ na n'ọba oji moto mere ma ọgọ Chukwu gozie onye mere ọgọ gozie onye mere ọgọ gozie onye mere ọgọ Chudozie agwa n'ọba eze m eze m eze m eze m eze m Chukwu gozie onye mere ọgọ gozie onye mere ọgọ gozie onye mere ọgọ Chudozie agwa n'ọba Jesus uwiyo eze ụzụ na shida na onye amadu ka kenele mmanwụ tụrụ egwu wọdịka eje na mba nwamba na abalụ ihe adịrọ ka ụtaba Chibuzo nwa mmanụ ka onye nwa tụrụ egwu mọmpasemanụ akwatuwela akụ na n'ọbịa bịa nụ wadibịa alụsie ezu oyi m asị gị gbayalị m na mụ mejọrọ gị ego ngene nwa isu ego ngene nwa isu ego ngene nwa isu Chukwu nọ nso ịmakwa na oge nyere akwa ewi mbọsị akwa bunyere m moto November 28 2022 mbọsị Monde n'anyasị akwa golo moto bie mụ November 28 2022 akwa golo moto bie mụ nwoke m wee were iwe n'ihe akwa lerie emeri egbuo m mmadụ ọnọsịkwa wee na-akwa emeri egbuo m mmadụ ọnọsịkwa wee na-akwa Chudozie nwa ngwo oyimo ezuzu egbule igbo eziokwu n'okwere ọbụbọ na ọkwa ntụ ezuzu na ichida Chudozie nwa ngwo akwa na-etiwago akwa na-etiwago ọbara tụle Chudozie nwa ngwo akwa na-etiwago ọbara tụle ị na-akpọ m ajọ nwa ị na-akpọ m ajọ nwa ị na-akpọ m ajọ nwa nna m ọkpọlụ m ajọ nwa ị na-akpọ m ajọ nwa nna m ọkpọlụ m ajọ nwa ị na-akpọ m ajọ nwa nna m ọkpọlụ m ajọ nwa ị na-akpọ m ajọ nwa nna
m ọkpalụ m ajọ wee wele obi gbala egwu ma ejiri ego eme nwanne na ọ bụ na gbala egwu egwu ma egwu ma egwu ma egwu ma wee wele obi sola abịa ejiri ego eme nwanne ọ bụ na gbala egwu egwu ma egwu ma egwu Chudozie Nwangwu agwatiwala agwọ na n'ọba agwatiwala agwọ odogwu agba ọsọ ọgwụ odogwu agba ọsọ ọgwụ Jenụwarị 10 anya jebe akwa nne Ubedugo onye tụ ụtọ nwụrụ ya agwara m akwanye egwosi n'iwo ya gbayalị m ọ bụ na mme ya dịrọ mgbayalị ama ndị onye bụ na ya gba nkata ka akwa nwụọ ọnwụ ike Holy Ghost to fire, back to sender. uwe nwere ochie dị n'ụwa m Chudozie Nwangwu akwatuwala akụ ndị egwu akarịa enyego m pọịntị aga m akwụsị egwu ihe ọya balasha nwaanyị enye ego n'ime ogologo tata ya gụga echi agwa nwere ngwa ya ngwa agwa nwere ngwa kirigwogwo o nwere ọbara ọra Chudozie oya PPP power pass power SKD senior king of devil gedo monte ka ịmara iwe bụ senior king of devil ọ bụrụkwa na isi ekwu ezuo senior king of devil ka nkolu na iwepụtara senior king of devil ihe ọ na-akọwa na agwa bụzi Chukwu Jesus ụmụ ihe ọ na-akọwa na agwa bụzi Chukwu ejima Jizọs nwanne m onye amụma bịa dunege m ka nna onye amụma bịa dunege m ka nna akwatiwa na akụ ibere m dị na nna ejima Jizọs gbayalị m n'egwu ma nọchie na be unu gbayalị m egwu ma nọchie na be unu gbayalị m egwu ma nọchie na be unu ma wugolo ọjọ bịarela egwu ma na magwa nwanyị bụle ma na magwa nwanyị bụle rie mmanwụ jeli Igbo egwu nwee dunega m ka nna onye nwe na-ebe onye nwere n'ụwa ọ na-ebe Chudozie Nwangwu agwa na-etiwa ake agwa na-etiwa akụ ọbara tụle Chudozie Nwangwu ire ji sogbula ana na mụ mejọrọ agwa golu moto bie mụ last month November 28 wepụta ụtụtụ ewulu ụtụtụ ka ọ kpọrọ mụ wee sị mụ bụrụ ịba m bịara ọba unfortunately ejere m egwu na Nsụka tupu pụta ọka o na Shiemigo agwa ewezuna iwo na mụ mejọrọ gbayalị nwa gị ewezuna iwo na mụ mejọrọ gbayalị m iwere aka ebetie m iwe iwere aka nna iwe dutekwa m agwa diwara akụ na ụmụ na ebe onye ọma tụnyere mụ na mma na Chudozie Nwangwu echi niile bụ nta ebubo iwe egwu m wee bịa Chudozie Nwangwu akwatuo nwoke ime ka onye ọbụla zọwa onwe ya akwatuo nwoke ime ka onye ọbụla zọwa onwe ya akwatuo nwoke ime ka onye ọbụla zọwa onwe ya nna gị bụ dibịa akwa na-eme dibịa uwe tu onye nke na-egwalụ n'iru nne ya ọzọ sandụ ị na-anụkwa ka udude na-ede ozemene nsugba nwụrụgo gboro ka nwụrụgo egwu anago n'ụmụaka ma gbakwa mbọ ka ọ maga mma
ibe nji wee gwuru egwu na nne m gwuru egwu ibe nji wee gwuru egwu papa m gwuru egwu mgbe ọ na-agụ egwu mmadụ a na-enwere ego n'egwu unu ma na abịa nyere nna bụ nwa na-azụrụ anya onye ndị ya zụrụ ahịa ga ma onye zụrụ ahịa onye ndị ya tiri egwu ya ma onye tiri egwu onye ndị ya melu dibịa ga mụta ọbara tụle kedu onye nji gwuo akwa na-ejiwa akị Chudozie Nwangwo Chifu Chudozie Nwangwo akwa na-ejiwa akị agwa na-etiwa akị ọbara tụle agwa na-eme dibịa babịa ya bụ nnekwu dibịa mmiri mmalụ ugo na anị ọba mana unu amagolu na-eju na kpụlọkpụlụ konkolo unu amagolu na-eju na kpụlọkpụlụ nkolonko agwatiwela kụ na n'ọba bịa nụ onye amụma nwa mmadụ ka na ya ka ege nụlụ onye ọma mejọlụ nwa mmadụ ka mejọrọ emejọ ma ịma na ọ bụ na mmehie adịrọ na mgbaghara ma ndị akwa onye golu moto bunye mmadụ ọ dị owele ka njọ bịa ọ bụ na ị bịara ebe a ọ bụ na ịchọ ka akwachi eze ndị dibịa na Anambra ọ bụ na ịchọrọ ka oche eze ndị dibịa wenye ka gị nụ una hugo majority carry the vote una hugo majority carry the vote una hugo majority carry the vote onye ọbụla ya kpa nkata ka o wee nwụọ ọnwụ ike Holy Ghost to fire battle center maọbụ ndị ụka battle center ndị ụka wayo battle center maọbụ ndị ụka battle center ewo ewo onye ọma bịa ajọ nwaanyị kedu onye ị na-eche ana m eche dị Obasanjo ajọ nwaanyị kedu onye ị na-eche ana m eche dị Obasanjo okwulọrụ taịm ozugbo akwa na-abịakwa Chudozie Nwangwo mmanwụ akwa ibedem dị na na akwa mmiri mmalụ ga-awụgo gwaruo ego nkenye n'isu ezigbo oyimo akwa golu moto bie mụ iwelewi iwe n'anya aka n'awa m akwa tiwela akụ na n'ọba akwa nwere nkwa ha nkwa akwa nwere nkwa kirigwogwo akwa nwere ọbara ọra Chudozie oya o akwa nwere nnekwu ọgwụ akwa nwere nnekwu ọgwụ eze na-abọ n'ọmụ na-ebe bịa dụrụ m nwa mmadụ ka nna na ụba m bịa dụrụ m na agwa nwa ya bụrụ eri onye chere igbe ka ọ na-ebu aka ma dịrị ya jụọla m onye vidio ị ga-asakwa asa Chudozie Nwangwo akwa onye ndozi obodo akwa onye ndozi obodo abịago akwa ama m na mụ mejọrọ akwa gbaa ya n'ibu Chudozie Nwangwo mmanwụ gbaa ya n'imụ Chudozie biko gbaa ya n'imụ Chudozie gbaa ya n'imụ Chudozie gbaa ya n'imụ Chudozie gbaa ya le bịa o nwere ajụjụ ma ajụ unu ọ bụ na ịchọ ka ọ gbaa ya n'imụ wenye ka gị nụ una hugo majority carry the vote una hugo majority carry the vote iwe ọ na-akọwa n'ọgba ya agoluo Chudozie Nwangwo akwa biko gbaghara m na mụ mejọrọ gị akwa biko gbaghara m na mụ mejọrọ gị egwu nwebe egwu mụ na ihe akwa
egwu nwebe egwu mụ na akwa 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 tiwala ake. akwa bụ ọya n'ime Nwanyị ọba. akwa bụ ọya n'ime Nwanyị ọba dị ide mmiri. mmiri bụ Nwanyị ọlọgọ ọba dị na ide n'ọba mmiri. Chudozie Nwanyị ọba dị ide mmiri. Chifu Chudozie nwa ngwuo Ego dị na agwa buutu. na-eti Ego dị na buutu. Ọbara tụla. Ego dị na buutu. ị na-akpụ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa nne ya ọkpọrọ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa nne ya ọkpọrọ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa mmanwụ ọkpọrọ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa nne ya ọkpọrọ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa nne ya ọkpọrọ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa nne ya ọkpọrọ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa ọgwụ ọkpọrọ ya ajọ nwa ị na-akpụ ya ajọ nwa chukwu ọkpọrọ ya ajọ ewela obi gbala egwu ejiri ego eme nwanne onye ọbụla gbala egwu egwu ma egwu ma egwu ma egwu ma egwu ma egwu ma ewela obi gbala egwu ejiri ego eme nwanne ọbụla gbala egwu egwu ma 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 egwu Chudozie nwa ngwu mmanwụ agbatiwala kụda ndị ọba Chudozie nwa ngwu dibịa akwa ịwala ọba lọra Chudozie nwa mmadụ ka emejọlụ ihe ọma n'ịnọ na-emele mụ ebe dị n'ọbụlụ mụ hafe miliọnụ ka m ji ana mụ na ya na-abọjeli bụ ọzọ wala ọna akwa wee kwụsị ndị egwu niile wee si sọ mụmụ tiri egwu mụ na ya na-abọjali bụ ọzọ wala ọna wee were nkata wee bulu ego na Biko dezie kibọọdụ a. dezie kibọọdụ ọzọ mụ na ya na-abọjali bụ ọzọ wala ọna o were ego wee chọọ m mma hafe miliọnụ ka ọ na-enye m ebe ọ bụ na mụ hafe miliọnụ ka ọ na-enye m akwa ji maka mụ wee were maịkị onye egwu wee gbachie nye si mmadụ emezilala m mkpọtụ na egwu mụ na-asọ mkpọtụ ya bụ na mụ mejọrọgo Chudozie ọ gbalụ m n'ụtụtụ ewulu ụtụtụ wee sị m bịawa ọba ịmakwana memerozi iwe ọ gwara m Chudozie onye kwa m ego Chudozie nwa ngwa akwa akwa Chudozie nwa ngwa akwa eze ọmọgọ mmanwụ ọbara tụle n'ekwenu 1000 ọkwa anyị nọ n'ọchịchị ndị Awụsa anyị nọ n'aka ndị Awụsa n'ekwe ego nwa alụlụ ọgwụ Chudozie nwa ngwụ dibịa akwa Chudozie o gosiri na ọ bụ ọya golu m o gosiri na ọ bụ ọya golu m ụmụnne m na-akwa alụlụ m n'anya akwa sị na m na-eje ebetela aka n'egwu a akwa sị na ọ ga-adịrị m mma akwa sị na m na-ebuche ebetela aka Chudozie nwa ngwụ na-emega alụọ I am sorry n'ọnụ oyibo I am sorry n'ọnụ oyibo Chudozie nwa ngwụ akwa abatara m ama m n'iwe na-ewe odogwu Chifu Chudozie nwa ngwụ Akwa na-etiwa ake. agwa na-etiwa ake Ọbara tụla. onye ndị ya zụrụ ahịa ka m onye zụrụ ahịa onye ndị ya tiri egwu ka m onye tiri egwu onye ndị ya melụ dibịa ka m Ọbara ọbara tụla. kedu onye ji kwuo Akwa na-etiwa ake. nwa mama ịbọta ide amalachemu Ego. ide ndemu Onye amụma. nwa mama ịbọta Ego akịkọ. ide amalachemu Ego ebili. nwa mama ịbọta Anyị na-adị. nwa mama ịbọta Anyị na-adị. nwa mama ịbọta Ego. nwa mama ịbọta Anyị na-adị. ide amalachemu Ego akịkọ. nwa mama ịbọta Ego amụma. nwa mama ịbọta Ego ebili. nwa mama ịbọta Onye ọma. Ice. Chudozie nwa ngwa akwa ayaka wee ji ego eme ọgọ
dọkụmenti wee bunyekwuo ndị ụka ọ lụrụ ezi dị lọra n'ọlụlụ o mere ihe dị lọra n'omume akwa chifu chudozie Nwangwu Agwadetiwake ọbara tụle ana m eliriwe ndị egwu ma mmeri ike gị mmiri a ka mụ na gịrị igbe Chudozie Nwangwu Agwadibia Chudozie Nwangwu dibia agwa jiwala akụ na ndị ọba Chudozie Nwangwu dibia Chifu Chudozie Nwangwu Agwadetiwake ọbara tụle mbọsa ijele ebe achụ kibọọdụ kpọlụ m egwu akwa Agwadiwala akụ na n'ọba nwata mara yi na nwanne m chigwale nwanne m Agwadiwala akụ na n'ọba agwa ihe ji wee segbula anya na mụ mejere akwa ka ihe onye mgba ya alụ onye bụ Chubolo onye Chudozie Agwadozie n'ime Chudozie dozie n'ime anụ nwere obi na ọ ga-adịrị gị mma dozie n'ime Chudozie ọbara tụle dibịa bịa geenụ m ntị ka anyị ya bụ ọzọ tata geenụ m ntị ka anyị ya bụ ọzọ vidio bịa nso kamera bịa nso ka mba anya bụ ọzọ tata gbakwanụ m ntị onye ọbụla na-eti egwu na dibịa bụ nwanne kpọbazie na akwa ọbasaizi ndị dibịa mụ nwechighị ihe nke a tata kpọzie na akwa ọbasaizi ndị dibịa nwere sowag na ọ ga-adịrị gị mma Chudozie balị mụ na mmanwụ Chudozie bịara m oche dị elu ayọlụ ya Corolla o wee sị m rapụ Corolla ka anya bunye m jipu uwe si ya mba na Corolla bụ ihe nchọlụ o wee golu Corolla bunye m mbulu na Chudozie Agwadiwala akụ na ndị ọba mmanwụ Chika nwayọ na kiki Chika Chifu Chudozie Nwangwu Agwadetiwake ọbara tụle PPP power pass power SKD Chiga king of devil o nwere ọbara ọra o nwere ihe niile Chudozie ya o mgbe akwa na-eje akwụkwọ akwa lili ego na nwa ejọpụta tiyesi akwa agụwago milion sụọ egwu a dị na rekọdụ ejọpụta tiyesi akwa agụwago milion sụ ọ banye moto na nwa ejọpụta tiyesi akwa agụwago milion sụ ụbọdụ ka onye tụ ụtọ hụrụ ya kama mmadụ ya egbu akwa egbu onye metere ya lekwa ego nke na nwoke m onye ji ebe iwe n'aka aka Chudozie
Chudozie Nwangwu agwa agwa tiwala akụ na anị ọba. Kedu ihe mmetụ odogwu a Chukwu ebuka. Chukwu Chudozie Nwangwu Agwa na-etiwa ake. agwa na-etiwa ake Ọbara tụle. ego ngene nwoke m ego ngene na-eche n'alụ. Ego ngene nwanyị mbụ ego ngene nwanyị mbụ nọ ya adịrị gị mma. Chudozie Nwangwu dibịa agwa bịa dụdega mụ ka nna agwa bịa dụdega mụ ka nna emejọlụ gị ma gbọ ya lemụ ada kingdom ada kingdom agwa onye ma mejọlụ Chudozie gbọ ya le. Chudozie Nwangwu dibịa agwa iya ya jala nwanyị enye ego ya ogologo tata ya bụgo echi. Ọzọ sandụ na-eje ga-alụ imele egwu Igbo banye n'iru akwụkwọ. Chudozie Nwangwu dibịa agwa bịa yiri m ka nna agwa bịa yiri m ka nna agwa bịa yiri m ka nna agwa bịa dụlega m ka nna onye mmanụ ka bịara egwu be unu onye mmanụ ka dochie na be unu onye mmanụ ka dochie na be unu n'ọbụrụ ọgwụ na egwu si na chi m wee bịa onye mma bịa lụwa ọlụ na ntụrụ ajụsị na mmanụ ebe wele m dị ka nna chọ ibe mara m agwa Chudozie Nwangwu dibịa ọbara tụle aka jide ekwu Chudozie Nwangwu dibịa ọbara tụle. Kedu onye nji kwuo Agwa na-etiwa ake. kedu onye nji kwuo Agwa na-etiwa ake. onye ndị ya zụrụ ahịa na ọ ga-amụta onye zụrụ ahịa agwa onye ndị ya tiri egwu ya ma onye tiri egwu onye ndị ya mere dibịa Ga-amụta ọbara tụle. kedu onye nji kwuo Agwa na-etiwa ake. papa ya na-eme dibịa agwa na-eme dibịa onye ọma wee gba ọnya ndị onye walụ n'iru nne ya. Ego dị na-akpa nwa ọ na-agụkwa agụ ego dị na-akpa nwa ọ na-agụkwa agụ ego dị na-akpa nwa ọ na-agụkwa agụ. Chudozie Nwangwu dibịa ọbara tụle dibịa na nnekwu mmanwụ ọbara tụle dibịa na nnekwu mmanwụ ihe bụ n'aka ọ na-ele ihe bụ n'aka ọ na-ele Chudozie bịa dozie m Chudozie bịa dozie m nwa mmadụ ka nna lụ obe m bịa dozie m Chudozie anyị na-anụ bịa dozie m Chudozie anyị ana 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 bịa dozie m Chudozie anyị ana-anụ anyị ana-anụ anyị ana-anụ anyị ana ọzọ sandụ na egwu m nọ na-ekene unu ọzọ mere egwu ndị Igbo ọbanye n'iru akwụkwọ. Chudozie Nwangwu dibịa agwa eju na-akpụgolu
bulu konkolie akwa ina buya jonwa ina buya jonwa ina buya jonwa ni yo bolo ya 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 jonwa ina buya jonwa Agumba get ready. bolo ya jonwa ina buya jonwa Agumba on ni yo stage. bolo ya jonwa ina buya jonwa ni yo bolo ya jonwa ina buya jonwa ni yo bolo ya jonwa wewe logi balegu eji reja na nwanne na bụ na balegu wewe logi balegu eji reja na nwanne na bụ na balegu PDP, power pass a power. Agumba. Steady, senior king of the devil. Awa Balora. MC wale wayo, ka nkwụsị, ka kwa wee na. Ọ bụ na akwa nọ dana, ka anyị kwụsị egwu o. Nemo n'Igbo, egwu a na-anụ o. Agumba coming on Nemo stage. n'Igbo, egwu a na-anụ o. Egwu a na-anụ na anyị ya na. Ẹwà ti wọlé kó náà ní ọba o. Wọ́n ní nùzọ̀. Ṣúdẹ̀ wá ń wo àwa. Ṣúdẹ̀ wá ń wo àwa. Ṣìlẹ̀ ká ṣìyànjẹ́ à. Àwa ti wọlé kó náà ní ọba wọ́n kéde mọ́. Agumba. Àwa ti wọlé kó náà ní ọba wọ́n nà. Táìmù ń olúkọ. Kàfá bọ́ sí egun nù. Kọ́ bọ́ sí egun wọn wọ́n mọ̀tẹ́ kà ń kú sí egun o. Kọ́ bọ́ sí egun wa nà mà gbá gbá ń dé ní e. Kọ́ bọ́ sí egun wa nà mà gbá ọjọ́ wa. Wọ́n yẹ jẹ́ ní ìgbò yẹ jẹ́ ní ìgbò kí ìgbò dé kú o. Agumba. Wọ́n yẹ jẹ́ ní ìgbò ìgbò dé kú náà wá. Àwọn tí wọ́n náà kó nà ní ọ̀bà wọn kéde mọ́. Ọ̀bùn náà kó àbọ̀ sí egun. Wọ́n ní wọ́n ayọ̀ nìkan yà kó sí. Àwọn tí wọ́n náà kó nà ní ọ̀bà mọ́. Wọ́n ní mọ́ náà yà dídí dé mọ́. Àwọn tí wọ́n náà kó. Oyin jẹ́ wọ́n lọ. Oyin jẹ́ wọ́n lọ. Mọ́jáde wẹ́rọ lọ. Àwọn tí wọ́n náà kó nà ní ọ̀bà. Wúmẹ́ dẹ̀kwẹ́. Dẹ̀kwẹ́ ni mò ń tẹ̀. Dẹ̀kwẹ́ ni mò ń tẹ̀. Akíṣìlì ike. Àwọn àdè sọ́ọ̀fùtù. Àwọn wee na-anata weje tiwake nelugbo onye anya ndị mmadụ ume degwa agwa tiwa n'akụ ndị mmadụ ume degwa agwa tiwa n'akụ ndị mmadụ ume degwa tụọ nwoke ime ka ndị mmadụ zọwa onwebe agwa tụọ nwoke ime ka onye ọbụla zọwa onwe ya agwa tụọ nwoke ime ka onye ọbụla zọwa onwe ya Agbọ́dọ̀ ti wá ké. Agbọ́dọ̀ ti wá ké. Ọ̀nà làtúlẹ̀. Onye Maduke. Pụọnụ nọ n'ọgbọ ka akwa meghe dị Pụọnụ arụ. n'ụzọ. Pụọnụ n'ụzọ. Chukwuchudo ga-enwe ngwuo. Agbọ́dọ̀ ti wá ké. Ọ̀nà làtúlẹ̀. Ị na-agbụ ya ajọ nwa. Ị na-agbụ ya ajọ nwa. N'ihi ọkpọrọ ajọ nwa. Ị na-agbụ ya ajọ nwa. N'ihi ọkpọrọ ya ajọ nwa. Ị na-agbụ ya ajọ nwa. N'ihi ọkpọrọ ya ajọ nwa. Ajọ nwa. N'ihi ọkpọrọ ya ajọ nwa. Ị na-agbụ ya ajọ nwa. Chukwu ọkpọrọ ya ajọ nwa. Ị na-agbụ ya ajọ nwa. Chukwu ọkpọrọ ya ajọ nwa. Ị na-agbụ ya ajọ nwa. Chukwu ọkpọrọ ya ajọ nwa. O nwere obi gbara egwu. Ejiri ego mee nwanne. Ọ bụ na egwu. Egwu ma egwu ma egwu. Egwu ma egwu ma egwu.
Ego dị na buutu pụọnụ na spika nwa. Ego dị na buutu adịresị ndị ọba. Ego nwa na-agụkwa agụọ. Ego dọ na buutu agwa ọ bụ na nnawe echi o nwere ihe chọrọ ka imelụ m agwa ọ bụ na ntịsi egwu echi agwa ya agwụnye m eri ndụ Chidozie Nwangwu dibịa ọ bụ na nnawe echi bunye m eri ka mkpọrọ na Chidozie Nwangwu dibịa ọ bụ na nnawe echi ị ga-agbunye m eri nnalụ ọmanụke ka mgbuola na amanụke nnalụ ọmanụke ka mgbuola na amanụke ọ bụ na nnawe echi n'anyasị ị ga-agbunye m eri ndụ ị ga-agbunye m eri Morocco jere Nsụka wee gbule eri wee na Morocco jere Ugwulu gbule eri wee na Morocco jere Tejabọgụ na nke omelọra waiba o jere biye wee gbule eri wee na Osemene Nsugbu anwụrụgo Morocco anwụrụgo egwu anago n'ụmụaka na mbọ ka ọma ga mma iwe ji wee gụwa egwu na nne m gwụrụ egwuo mgbe ha na-agụ egwu mmadụ ga-enwere ego na-egwu ahịa nyere nna bụ nwa na-azụrụ ya anya mmeje ga n'ọzọ aga m agụ egwu m mmeje ga n'ọzọ aga m agụ egwu m agwatiwala akụ na ndị ọba nwoke dị mma ori ego na ụkọ ego ego a na-agwụrụ agwụo agụlụ m egwuo ka ndị gboo si wee gụwa agụlụ m egwuo ka ndị okenye si egwuwa ihe ọ na-ekwu na onye nwụrụ anwụ na-abịa wa memesie Chidozie Nwangwu dibịa agwa idunegogo m ogolu moto bịa m ọgbakọlọ ogolu moto bịa m na November 28 agwa egolu moto bịa m Chidozie nwoke tegete agwa egolu moto bịa m Chidozie nwoke tegete iwe mụ na-eme balụba agwa dị 13 years wee gba moto dị n'iche n'iche agwa dị 13 years wee riwe millions of naira nne ya na-eme dibịa agwa na-eme dibịa nne ya nwere ego agwa nwere ego nke na-agbalụ n'iru nne ya onye ọbụla ya agba nkata ka o wee nwụọ ọnwụ ike Holy Ghost to fire back to center mama mi wọta ije ndemo ije ndemo ije ndemo ije ndemo ije ndemo ochimo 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 ice Chidozie Nwangwu agwadeji wake ọbara tụle agwa tiwara gị agwa chance adịrọ agwa chance adịrọ ndị egwu bara ụba awụrụ m chance na mgbalị gawa ọbụdụ nyere na agwa
leaders of Agumba State. All right. Thank you. Bring it down. Ice. Thank you. Please, right now, back to back. No more talking. Kumba. Now we have you. Yes. Please wait. Chelono. 15 minutes. Manonye akwana yeba ya kusi egwu. Not impossible. 15 minutes. Nime ya 15 minutes. Akwaligota. Mbo no jipo ayebi elige egwu. Iya bana eme here o. Na for balatule biko. Pick everybody clear on stage here. Everybody clear, please. Everybody clear, please. Hello. Okay. Biabiko Bonsa. Ndemadu po here. Hey, the kuna anya maybe anyhow. Hey, oh. There's no problem. Don't worry. I am here. Nanka kwa kaibiala. Oh. The bouncer. Hey. Here, but I hear 30 bouncers. Again, in Messi. Because of the stage, Aqua is still coming back. Because then on the stage, you're going to little. You're never here. I feel the people mellow. See never poor, big no poor here. I don't couldn't even maybe an go. Big poor there. Oh. Because Onyomana Nazu, Ocha di go and sit down. Please. Please, I'm up to bring on stage the next at Agumba. Because Onyomana upon a stage here. People are